Director of the MDG initiatives and goals, executives of the state, local government, dignitaries of the church here present, my brothers and sisters. Udo dị l'unu. Ọ bụla anyị ife aṅụli ịdị na-afụ ọlụ gọvanọ anyị na-alụ, na-afụ na ọ na-echele anyị echiche ọma, onye nyere ezigbo ọzụzụ fụ na arụ dị ya mma, onwezi ife ọzọ a ga-emelie. Ọ bụ na azụ aga ọfụma, nri adịrọ ihe alụta ife ili maka na azụgo gị ọfụma. Ọ bụ na arụ adịghị, ị ga-alụ nri ọlụ. Gọvanọ anyị na-afụ n'ụlọ akwụkwọ anyị na-alụsie ụmụ akwụkwọ niile dị na Anambra steeti, ma nke ndị ụka ma nke ndị gọọmenti, ma fa niile na-ebunye fa moto ha ji eje ife ọgbakọ, na-eweta kọmputa fa ji amụ ife a na-amụ kịta, na-enyefe ego fa ga-eji lụọ ife ndị ọzọ, gote akwụkwọ a ga-eji nwee library, ife ndị ọzọ si dị n'ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ afọ eweta ego wee na-alụzie ka mmiri na-erizi ya. Onye bịa akwụkwọ anwụ na-achanye ya ka mmiri na-amanye ebe ọ na-agụ akwụkwọ. Wee bịakwa n'ụlọ ọgwụ wee na-ewetakwa ego a ga-eji lụzisi ụlọ ọgwụ, dozie lab, nwee school of nursing. Ụmụaka anyị chọrọ ime nursing, na-achọ skuul na-esi akwụkwọ ewelu mmadụ 10, ndị ọzọ echelekwa arọ ọzọ maka na fama nọ n'elu osisi. Ọ bụ one ụlọ dị ka a ga-ewe mmadụ. Maka taa schools of nursing ọ dị n'Ọnịcha, ọ dị n'Ogidi, ọ dị n'ihe ala, ọ dị ebe niile, ọ dị na Mkpọ, Ifra na Anambra steeti, na ife achọ ka ọ na-enye na ka akụkọ ọnụ gọvanọ aka. Gọvanọ anyị na-ekele ndị gị na fa na-alụ ọrụ. Ekpere anyị bụ ezigbo ife na-abịala. Onye dịka gị akọkọ n'anyị, ka Anambra steeti na-aga n'iru, ka ịdachi ya azụ ọ na-abụzi na ife ga-abịala anyị. Ka Chineke gozie ezinụlọ isi na ya pụta, gozie ife ọbụla dị mma etinyela aka, ka ọ dịrị mma n'afọ Jizọs. Ọ dịkwala Anambra steeti mma. Onye ọbụla ji ezigbo obi wee na-achọ ife ọma wee na-eme ọfụma na Anambra steeti, ọ dịkwala onye a mma. Ka Chineke gozie unu niile n'afọ Jizọs.